ndị ọma eje mba dalụ nri na ya chigedegokwa azụ ọzọ ọ ga-were si n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe ka ihe niile na-eme ka anyị na-agwala unu na anyị ukpo ja anya wuchigo gbaa maazị aka mkpụrụ isikwa ebe m na-ekwugbo amakwa mana a sị na mmadụ alakọkwa na ekwensu na Chukwu onwekwu ihe na-ese mmadụ n'aba ọ ndị n'ụwa nọ na mmehie alakọna m na ụmụnne nwaanyị mana isiokwu ya ebe m na-agbadonata okwu mbụ wụrụ ka m mewezie ihe ọmụmaatụ o nwere ụdị oyi eme elue ebe na ezinụlọ ndị nne nwere ike olu ọkụ ruo ofu nwatakịrị na ya akafu onye nke ụdị ọ na-eme elu mamacha ofu onye etie ude emi ya ata akwa okwekwu mgbe nke anya ata akwa na-eti epetegali nwatakịrị maka ihe nne ji egwu papa nwee mbọsị ọnwụ na ọ nọzi na-enene ka a na-eme ụdị ihe dị aṅa ndị papa na-aka afụ ụzọ gboo ọ bụrụ na ka a na-eme ụdị ihe dị aṅa ịma na asị spread the rod spread the child onwe ka o si weneta Italia ka ọ pịa nwata mama daa na anị jide ezi igbuoli ya nwa si ofe mkpụrụ nwa si melụali anya nwa anya ahụ ala anya na ihe ọjọọ nke ome onwe ka papa chalo onwe ka papa si ana m enyokwa gị enyo onwe ka papa si si esekpuo nwatakịrị ana enwe ka papa si osekpu onye bido n'ụtụtụ ruo n'ehihie ọwụlụ ya wonta maka ọwụlụ ọda adịrị mma isekpu nwatakịrị ala ihe ga-eme nwatakịrị baa uru chelo no ihe ndị awụ ntala ma afụfụ ndị a na-eji adọ nwatakịrị aka na ntị asịkwa na nwatakịrị eje n'ite jije gụla azụ taa ma ọ na ọ kpile ego papa kama ya apewetala onwe ezinụlọ ada apịtala asị onye asekpula anyị ma agwa ya na ome egwuregwu ọ bụrụ ndị na-enwe ụmụ kọmputa gị ma a na-agba agwa mgbe papa ya emezi ụda ifemama ejejebechitebe akwa si hapụrụ nne ya otu nue nwoke aha nwatakịrị nka ọfọkpụ ọzọ aka achịcha echi niile amị ụdị ọzọ nwatakịrị epuo nku fefue ihe ọwụna nwatakịrị ọwụna na n'iyi ejidegboda ụfọdụ ndị nne onwe ndị nke si Bini si mba Libya ndị nke ụmụ agbọghọbịa na-esi Bini eje mba Libya onye nke esi mba Libya nata ekwuo gịnị ọwụ na mama ya ji ụmụ agbọghọbịa ndị nke nata anọ na-alụ ụlọ wee ma atụ n'anya gara ji ọsịa siwe ndị nke anọ bi elu okpokpo onye nke ọ ya nwụ na desert mechi ọ nwekwara ndị papa na-eme ụdị a mana ihe m na-ekwuwuru na ọ ka na nne ghọtakị n'ebe m na-esi eje maka ọnwụrụ papa ọwụna na-alapụrụ mama ụlọ na-ada mama mekwufekwu ọnụ mama bụ ihe a na-alapụ n'ụlọ ma hapụwa alapụ na alụlụ mama ụlọ papa ọwụ napụrụ ụlọ n'ụtụtụ ị ka na-ele anya na ị na-ahapụrụ mama ụlọ n'obodo anya bụ Naijiria taa o nyere nsogbu o nwere ihe ga-aghọta lee ka m gwa gị ọ bụrụ na ile anya dịka ndị oyibo na-ekwu ya o nwere ihe a na-akpọ generic problem o nwere ihe na-esi n'ọbara na-afụta o nwere ịdị nwatakịrị ga-emebi ọ bụrụ na ile anya gasị na ụta dịrị nne ya elee ya anya asị na ụta dịrị nne ya na ọ ya mere nwatakịrị ji emebi ya o nwere nwatakịrị ga-emebi elee ya anya asị na ọwụ nna ya ka ụta dịrị na ọwụ nna ya ka o ji mebie o nwere nwatakịrị ga-emebi ile ya anya gasị na nne na nna ya agbanyala ike ha na nwa ahụ kere imebi na o mebie o nwere nwatakịrị ga-emebi ya wụrụ n'ọnwụ ndị obodo nyere aka mebie nwatakịrị ahụ ana m ete ntụfụrụ n'aka o nwere mgbe ọkwa ntechi ofe ịkpọhụnụ ọmawụ ọwụlụ nne m ihe niile awụ ihe nwatakịrị nwaanyị kụziri nwatakịrị mgbe a na-agwali onye elue nna na-agbụ ya aja n'ukwu nne azụlụ ụmụaka na-aga gba nwoke ji ego jide ụfọdụ kwa ka oge adị ọzọ o nwere inwe ike ikwu n'ikpeazụ maka ịrapụkwa m mkpụrụ okwu kwuoli mechie lachaa ofe niile onwe ị na-ekwu na nkenke ikwu oke na Igbo ndị ọma na-ege anyị ntị ka anyị dọbilie iwu ọdịzi gị na m na-ekwu eziokwu na-achụzi m achụ ihe m na-ekwu wu na nwa wụ nwa ọha mgbe ị hụrụ nwatakịrị na-eme ihe ọjọọ biko tụziere ya aka gaa hụ nne na-eme ihe o kwesịrị ime gị gwa ya na ihe ọ na-eme adịghị mma gị wụrụ nna a na-emechi mbọ gị buru ngwongwo gị pụọ sị na ị gara ịkpata ego n'ihi na gị na-akpata nwoke were ya zụọ ụmụaka mgbe ị kpatatara ego ahụ ruo mgbe ha ga-ele gị nka ya bụrụ na onwe nke ị zụtara oge onwe ga-ata ahụhụ ya ka ị na-emenyere ebe ahụ ị na-arụ ọrụ gị makwara na onwere ụmụaka ị mụrụ n'ụlọ ị ga-emenyere gị onwe bụ nwaanyị ya ọ bụrụ na di gị akpọ gị sị gị na aka ahụ iji awụ aka eji azụta nwatakịrị gị ha anya ntị unu adakọta isi gbaa plan mara otu unu si eme ka nwatakịrị ahụ mee gịnị bụ uru n'ihi na ọ bara uru ọ bara unu uru ọ bara ndị obodo uru ọ bara obodo anya Naijiria uru
ana m asị biko nụ onye na-eme nke ọ na-eme ya lezie anya ka ụmụaka anyị wee mee gịnị bara anyị uru ka ụta ghara ịdịrị onye ọwara. Abụ m nwunu nwoke eze Jiọfọ, nwunu nke Jiọfọ jiri ogo. Ana m asị ya gaziere unu. Daalụ nne ndị Igbo ndị ọma ejeje mbụ na-anụgo na nwoke ji ogi jide ọfọ ọtago ụkwa jaalụ n'eze. Na mgbakwunye n'ihe nya nwunye nwa ọmalịcha nwa ikolobịa kwuru ana m asị na aka dị onye mmanya ha n'isi mana ndị nne ka mgbe ya akwụkwọ na akwụkwọ nsọ a sị nọ na mkpịsị ngụgụ anyị ka esi kee unu mgba Chineke kwulisi na oge enye nya dị mkpa Adam onye inye aka o wee ka etu na ọwụla onye inye aka ka wa na-alụ ka unu fụ na ife a akpọrọ unu na akwụkwọ nsọ unu adịkwana ka ihe akpọrọ unu maka asị onye dị ka ihe akpọrọ ya na-alụ nwaanyị unu bịa nye ya onwe ka anya bụ ihe esi dị biko unu akabalụ na-enyela anyị aka n'ile anya ifu na widows akarịa afụ n'ụlọ widowa enwela widowers association na elu widows akụkụ niile ụmụ ikolobịa anyị gbambọ wenata ego ahapụkwuola anyị nwa na-eko pịa hata atak ma stroke egbuo nwoke biko nna na-enyela anyị aka lọlefụna na aka nọmbazi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme sonyere anyị mgbe dịka mgbe a na izu ụka ọzọ na-abịa isiokwu anyị ga-akwụkwọ kpoja ọ bụrụ na ị chọrọ ka ị denyela anyị akwụkwọ ma ọ bụ na ọnwa ọmalịcha ihe ahụ imepụta ma ọ bụ ọda ṅa ma gwụ na afịa ọma n'elu onwe awụ nke